Ọsọ nwaanyị na-agba hapụ ara ya aka abụghị obere ọsọ. One thing that makes Igbo proverb unique is their honesty. They say things the way it is. There is no morality in Igbo proverb. Ilu Igbo. Hey, ndị Igbo na-etiwa aka oyibo nsugbe. Ha anaghị ekpuchi eziokwu aka. Ka anyị nebazie anya na ụfọdụ ọmụmaatụ iji wee gosi unu na ndị Igbo na-etiwa aka oyibo nsugbe mgbe ọ bụla gbasara ihe gbasara ilu na ndị Igbo eji ilu egwu egwu. Ha anaghị ekpuchi eziokwu aka. Ha na-ekwu ihe ka ọ dị, kpọọ ihe afa ya, mara ihe dị ihe ahụ ha na-ekwu maka ya. Ka anyị nebazie anya. Ofu ọmụmaatụ nke mbụ bụ aka na-aga n'ike mgbe mgbe, o zuru arụ, o zuo nsị. Aka na-aga n'ike mgbe mgbe, o zuru arụ, o zuo nsị. Ọzọ dịka ibe, ihe nwoke zogidere ahụ kpụrụ amụ ya, sị hapụrụ ya ya. Ihe nwoke zogidere zogide ya bụ ihe afụ kpụrụ amụ ya, sị hapụrụ ya ya. Ndị Igbo na-atụkwa ilu sị elebe okenye anya n'ọnụ, ọ dịka o ji ya enwe ara. Elebe okenye anya n'ọnụ, ọ dịka o ji ya enwe ara. Ọzọ dịka ibe, ha na-atụkwa ilu sị na ara na obi adịghị ese okwu. Ara na obi adịghị ese okwu. Nke a bụ ụfọdụ ọmụmaatụ iji wee gosi unu na ndị Igbo na ilu Igbo ndị Igbo na-atụ na uche anaghị ekpuchi aka. They say the truth the way it is. They say the truth. It is raw, raw truth.